I don't know, kid. 13 years. 13 years. Okay. Can you ever teach in Odaba? Unu Japan, I'm an Abuja Jesuori. Can you see I see fence. Unu my fence. Ines say yo is a. So someone looking Nessa. Can you see Nessa? Ines will escape. Chamberlain Nessa escape. So someone look on Nessa. Very good. Yobi yo. Dalun. Video anụnwa ị na-afụ ebe a ama na-efusi gị ọ bụrụ na efubere ya n'ime video m ga-eme gị ala ka ikilie di video ka ị wee ghọta isiokwu anyị ụmụazị ị na-ene anya ebe ife fadịsị bụ 13 years 14 15 16 fa bụ ụmụazị n'ụdị ndụ fa na-ebi na this early stage esi nna anyị Igbo ga-adị mma ọ bụrụ na ị marọ na ife kpatara anyị Igbo ji ya saa bụ nọ na bụ generation nke apụta ife fa ga-prevent fa ama emi arapụrụ ya ndị na-abịa abịa ama afụkwa power fa ji prevent anya o wee si n'osi na nna banye na ndị nka si na generation na banye na another one kedu ebe mama nwa dị 13 years nọ nwa ya nwoke wee bụ na ọ na-aṅụ Igbo mkpụrụ mmiri akị adị ya loud akị adị ya na ndị a na-akpọsi afa ma nke ka njọ bụ kolos ka ọ bịala ụmụazị dị one a na-akpọ at this stage gbamụnye n'ebe onye ka nna ajụ August meeting a na-eje a na-etinyekwa ọnụ n'ụdị ife ọ bụrụ ọsịsọ n'ikwuli ya kedu ife anyị mere about it obodo ọbụla nwere nwee youth leaders fa ga-anọ ụmụ ife ọjọọ dị iche iche a na-eme ịbata na city eje welu dị ọrụ rapụrụ ya ndị Kenya ndị polisi oge ndị polisi o jide anya n'aka ndị polisi onye abụ na justice not served mana gị nwa bụ okenye nọ n'ogbe ịma like ikwupụta efe n'afọ landlord na onwe ya tinyelu mmadụ n'ụlọ ịmakwa ụdị ndụ onye itinye n'ụlọ na-ebi anọlụ na be ga na-ese ife dị iche iche ị ga na watch movement enye itinye n'ụlọ street dị iche iche kwesịrị ịda ama ụdị ndị na-abata na street ya onye that way ka ị ga-eji wee kọọ ife abụ menace ife anụnwa bụ ife ga-akọnzume obodo echi ndị nke ejidere ejide ma ndị nọ na street onye agbabazi ife agbasi ọmazi ife ma ozuo ori efu na anyị ka enwe ndị ori among us ife nne m ụbọchị amụrụ onye a o nwekwa ndị a na-elosi ilo na-abịara n'ụlọ ọgwụ ma na iwetara ego ma na imere vidio na-esia life a na-ebi obele nwa na-ese kolos obele nwa na-agba mkpụrụ mmiri ọ bụrụ na unu ma ha dangerous ife adị n'obodo anya not only to onye a na-aṅụ ya mana otu nwanne ya nwere ike debe ego ọtụtụrụ a na-ekwu na ife siri ike efu na obodo anyị nwere ike dị mma ọzọ ma ọ bụrụ na ya wepụtara anya anyị masịrị all this problem mana ife a na-ekwu okwu ya bụ solution kedu ka ị ga-esi wee stop ife ndị a niile sụsọ polisi amalụ nwa ọrụ a nke nwazi na onwe gị n'ogbe ahụ ị nọ na ya kwuo okwu take action ka ife a niile wee kwụsị na River Niger second Niger bridge alụkwala ọfụ ndị mmadụ na-enwekwa obi aṅụrị na ife ọma abatagokwa n'obodo mmadụ ekunye je ebe a je na-ebupụ dị iron ibupụzie ya ka gịnị ma anyị bịa ka anyị danye n'ime ebe a ka ọ gịnị onye moto ya breki da ka inwe ike bịa ebe a tọsasị anya ife ọma bata n'obodo ife na-ebute ya ebe ụmụ ife anụnwa a na-afụ na mmadụ na-agba mkpụrụ mmiri na onye a na-agba kolos onye a na-aṅụ laụdụ ọ na-esi Igbo ife adịrọ mma ka a na-afụ ya na be anyị so na ọ bụrụ na anyị chọọ ka ụdị ife akwụsị ma nne ma nna ma nwanne ma landlord ma chief. All right. Ụmụazị niile unu na-anya ebe a kịta banye ji ọnụ ba na-ekwu amara mma nwazikwa onye bụ ụmụazị na ya mana onye kwuzi anyị malụ bịa nna kedụ aba gị Chiemeli onye arọ onye ka ị dị 13 years. Okay. Kedu ihe kpata iji nọdụ ebe a unu je bọọ ama na Abuja jee zuo ori ka eku nsi wee jee unu ma fence ị na-ese ihe ọise sọọsọ anwụrụ ka ị na-ese ka ihe ọzọ ị na-ese ị na-esola SK Chiemele na-ese na SK sọọsọ anwụrụ ka ọ na-ese very good nke bụ nna ya ị na-ese ị na-esi ihe ị na-ese ese bịa ka m ka nne ị na-ese kedu afọ arọ na ka ị dị
14 years. Kedu ihe na-ese? Na-ene m anya anwụrụ na gịnị ọzọ? Na-ene m anya anwụrụ na SK gịnị ọzọ? Na loud. Kedu ndị na-ese ọsịsọ? Very good. Ị na-ese anwụrụ na-ese SK na-ese gịnị ọzọ? Ị na-ese loud and colors. Very good. Nna kedu afa gị? 12 years. Ị na-ese yọ ise? Ka ị na-ese? Na gịnị ọzọ? Na gịnị ọzọ? Ị na-ese anwụrụ na-ese SK na loud. Kedu afa nke gị? Kedu ihe ọzọ ọsọ ekwuchebe? Kedu ihe ọzọ ị na-ese? Ị na-ese bụ kolos. Arọ one ka ede? 12 years. Ngwa gị nwa? Okay. Very good. Ị na-ama gị? Ị na-ese kolos. Kedu afa gị? Ebe. Je oriko je bute rice. Ị na-ese anwụrụ SK loud and colors. Gị nwakwanụ? Na-ene m anya. Ị na-ese anwụrụ na SK na-ene anya ebe a. Ị na-ese anwụrụ na SK. Okay, gị nwakwanụ arọ one ka ede? So na ọ bụrụ na anyị chọrọ ka ụdị ife akwụsị, ma nne ma nna ma youth leaders ma landlord, onye ọbụla ga-etinye aka ebe ọbụla efuru ikwue. Ana ngị nwa bụ onye kwuru ekwu dutu n'obodo adịrọ mma, anyị na-echekwa ife a ga-eme gị na ikwuru okwu, maka na obodo anyị nọ kịta bụ obodo ị ga-afụ na mmadụ commit crime ewere ya tinye n'ime, ewere ego sọtụ onye ahụ apụtakwa ọ bịazie na village ma ebe ọbụla ị nọ na-echi gị warning, harass ba gị, threaten ba gị. Ife a niile bụ mkpa ọ dị ka ndị mmadụ ghọta na problem anyị dị deeper. Ọ dị deeper than anyị na-afụ ya. Na onye njelụ onye kọmiti ife ọjọọ n'obodo o wee bụ na gị nwa kwupụtali ya, after ka ikwusizili ya ebuzie wahala, ịbanyego na wahala. Onye akpata ụfọdụ si na fada ekwu maka o nwere ife reason ị ga-eji wee welụ mmadụ tinye n'ime, onye a baa na nga, onye ọbụla afụgo na onye anọ na nga maka ife ome. Ndị befere je bute ego sọtụọ onye nwa apụtakwa under 1 year fụkwa onye nwa na street. Ọzi nkịta ị ga-agbapụrụ ya agbapụrụ. So ka m na-ekwu okwu a na-achọ nka ndị uwe ojii ma ndị ọkaikpe anyị nwelụ ka fa amalụkwa dat na ọlụ a dị na doorstep onye ọbụla. Ewetalụgo onye mere ife ọjọọ debie ebe ọ ga-anọ ya nọlụgodu di ya. Na mmadụ na-echegharị echegharị iwu ọbụrụ na pastọ ga-abịa tibe mkpu ife ka eji wee nwee gọọmenti nwee akaba anyị nwee nke ụka, nke akaba anyị bụ ifu ngị kwue. Ana onye ahụ chọọ na ọ ga-emezi nke anọ maka na ikwu o nwere ife ị ga-eme na asụ onye Igbo, ma ọ bụrụ na Igbo eji aka Igbo sie ịma na aka oyibo nya ndị uwe ụnụ ikpe kwuo nso n'otu a ndị uwe je bute onye ahụ, ebute onye ahụ ekpe onye ahụ ikpe o jee taa afụfụ n'ulie na ọ tasịa afụfụ pụta na-eme idozi mmata onye kwuru n'ọnya. Ana ọ bụrụ ime ka nsogbu bikos ọ ife ị na-eme ka ekwu anyị mana ọ dịrọ mma. Ife ọma niile na-abata na be anyị etu akụnụ si chufusie ya, mmadụ si n'obodo oyibo were ego bata sị ka ya mee invest, echi akọ akụkọ ọjọọ n'isie. Onye nọ na mgbago onu ya okwu onye a na-anatazi and ya gba eme investment ọbụla ịkpọda ya oku ego sef ọ gbaa ego n'ọfịa. Ọ maka ụmụ nka omume dị ona. So onye ọbụla ga-esi iti ọpụ ma ọ bụ na anyị chọrọ na be anyị ga-adị mma, ma ọ bụrụ etu a nwanne a ga-aghasasịcha be anyị na ndị ụmụazị na-agbalịsi brain fagbalịsie brain kịta abata na be gị atọ waya niile dị na ya tọlisie obodo tii transfọma eje ebe a tọsịsịa waya ife ọbụla itinyela etu a na-emebisi ya ka e wee gbaa kolos. Nwanne onye gbakakwa utie naanị ka ọ ga-alarụ. Ị na-aghọta na ọ bụrụ na ịgbakasị ute ịlarụ naanị. Ọ gwụkwa ka m ga-agwa ya aka m bụkwa eze ụmụ iyo orimili $.